Chineke họrọ dịka ndị nke ya. Aṅụrị dịrị mba ahụ Chineke họrọ dịka ndị nke ya. Okwu nke dị elu akwụgidego ọrụ aka ya kwesịrị ntụkwasị obi. Dị nwenu m hụrụ ikpe kwụmọtọ na eziokwu n'anya. Ụwa jupụtara n'ịhụnanya ya. Aṅụrị dịrị mba ahụ Chineke họrọ dịka ndị nke ya. Ọ bụ site n'okwu ọnụ ya ka o jiri kee eluigwe niile. O ji ụfụrụ ya kee kpakpando niile. O kwuru okwu ụwa wee dị. O nyere iwu ihe niile kere eke wee dị. Aṅụrị dịrị mba ahụ Chineke họrọ dịka ndị nke ya. Dị nwenu na-eleta ndị niile na-atụrụ ya egwu anya. Ndị niile tụkwasịrị obi ha n'ịhụnanya ya, ka o wee zọpụta mkpụrụ obi ha n'ọnwụ, ma chekwaba ha n'oge ụgani. Aṅụrị dịrị mba ahụ Chineke họrọ dịka ndị nke ya. Mkpụrụ obi anyị na-eche dị nwenu. Dị nwenu bụ onye enyemaka anyị na onye ogbugbo anyị. Ka ịhụnanya gị dị n'ebe anyị nọ, dị nwenu. Ebe nchekwa